Explorer Kekime, my brother, welcome. Ndewo kwa your boy na ya na-ele anya ndewo sa. Ịbịakwa boy, nna enwekwa m boy. Your boy nọ na-agba mbọ odogwu. Explorer, ka ebe na-eme na ka ebe isi ajoin anyị nwanne. Anọ m America. Okay, hey, ọkwa ndị be Trump. Ọnụ Nna nwata ala asị Trump ya kpọchie ụzọ. ọwụ ha kwa ya ma jikwa aka ya gbachie ụzọ. Nwoke na ebe ọ na-agba mbọ nwanne ọkwa na warehouse ka nwoke nọ na-asọt ihe. Warehouse ka ị nọ na. Ya ka m gosi gị warehouse m nọ. M na-asọtụ kọmputa ndị m ga-eshipụ abata obodo. Ndị Igbo na-agbakwa mbọ. Anyị na-ehikwa n'ụra nwanne. Anyị na-agbakwa mbọ. Ọ ibutere send adreesị ka m bunye gị ofu onye ọmanụ nke ya. Ọmụnwa. Ka ebe na oke n'Israel akwa ya. My brother. Bish, it will do explore because actually by this business, it will give joy maybe on when boy Atalugo teli kampalugo do laptop ma atalugo ahịa karịrị ma brother. Atalugo ma dia don't worry ma connect Yes, again explorer. Atalugo teli 1 minute. My brother. Taa. Ọmụgbada egwu ọmụyifu akwa. Mba, ọ odogwu ka ewo odogwu a na-eyipụ akwa. My brother, thank you. Ndewo onye isi. Ọ bụ ihe anyị na-eme laptop. No, sure na ọ wa Apple ka m na-enye gị onye ma nke a MacBook Pro. Apple. Ọkụ evo ka m gwa unu. Anybody dey back equal. Developing congratulations, developing thank you. Tag one Explorer motor for 5 minutes. Now tagging Explorer motor, now Explorer Auto or Explorer Auto. Congratulations, Beach. Explorer Auto, thank you. All I am not tagging now. Or the easy, or the easy. So ndị nke a na-ebe a na-awụ ndị nke a na-achọ ibulu obodo ndị nke alaga Lagos. So Nkau, one of the warehouses, so up to 1,000 pieces of it like Lagos by weekend. So sorting kai mega now. I saw to chayeba. I park ya na Chineke na-emere anyị ebere. Anyị hikwa n'ụlọ nwanna. Echikwa m ọrụ gbabata na warehouse onye ọma. Okay, nke awụkwa your permanent job. Mba na ana m arụ n'ahụike onye ọma. Akwị na-ahụ obodo oyibo adịghịkwa izi kemgbe 11 p.m. yesterday hibokwa m ụra. My brother, nugo nwanyị. Kemgbe 11 nke ọ na ụmụ nwanyị aba nsị ka m bịaba. Ego ka a na-achọ. Ịchọta ego ihe ndị ọzọ abịa nwanna. Na my brother ị na-eme nna ala agbaala my brother, thank you so much. Eme m appreciate. Ndewo onye isi. Enwere ihe dis my brother na-ekwu n'ihe gbasara ọrụ Bish ndị obodo anyị ndị ụlọ sef na-akpasị mana enwetarala mmadụ ọrụ one mechanic ọrụ na Island ya eme ise interview ya because ọmụ otu o si eme operate ordinary zoo. Ọ dị m ka o nwere mma gbubie ya onu. Ọmaghị otu esi eme operate. Bish, can you imagine that? Akụziri m onye a otu esi log in na Indeed. Eji m Indeed m chọtara ya ọrụ. Naanị logo in na Indeed take ya more than 5 good hours. Emechara m nye ya my email ka o jiri my email logo in. Ya logo in. These people, ịma na otu ndị ọcha na-eme n'interview. A week before the interview, I send the area message. 3 days before the interview, I send the area message. Like the night before the interview, I send Emmanuel.
anaghị cheki email ya. Ya sị na ngwa ha ya cheki email ya Bish. Just na ngwa ha ya cheki email. And here were very sweet contracts na island. Ọ ga-aga with family ya just 12 months. 12 months contract. After that, ya ga-aga ya just nwere onwe ya. Ndị send katara ya email, send ya link. Oge ji log in na the Zoom, send her the Zoom link. Mwa tetara ụra one day. I tetara m ụra that morning. Because in my island time na Nigeria time was the same thing. All same time, because how same time zone. So interview here with 11 a.m. in the morning. Now around either 6 a.m. man or 5 a.m. man or 4 a.m. man. I tetara m ụra Bish. So this guy in Nigeria, he mega arrange a big on interview. Yes. I was expecting that maybe go hot. Nka with international interview now. Even preparation of interview. Have feeling no nka gaza. Otishi did prepare the interview near her. Bish, maybe onye agara aga gwam no we bo chotara na Kilimanjaro. Hey, nah, Jesus. Bish. Huh? Na Kilimanjaro. Oganana na Kilimanjaro. Just so being snap boy like 30 minutes before the time. How can I walk na the Kilimanjaro chorega? Ya garo na Kilimanjaro were TV ha. Ya was a neighbor who the noisy. Ya po wagawa na ba. Ihem na gwagi within the space of now, as no the settled, nora ebo kweshirin no made interview. Onwere challenge. Log in, help ya. On the move, on anya moto, Oshile na Kilimanjaro, na agazi na aba along the road. So, at the end of the day, or not the village, or no ignorance, because so many people they miss it. Opportunity is more opportunity. Bish. No, awuhanam na akpari our youth. Yes. Just like Cherekuru, some of our youth are not here pay attention to something important like the now everybody. How that mindset of we na akwụgwọ onye ọbụla emenwe ya. Content monetization can akpọ ya gịnị na akwụgwọ according to them. Onye ọbụla ghọọla content creator. Yes. My brother, onye niile agaghị awụ content creator. Enwere, enwere ihe na-eme ndị mmadụ gị focus na ihe ndị ọzọ na-eme ya hide ya your own talent. Enwe onye na-enwe ha talent nke ya Bish. Mana ị ga-follow ihe ndị ọzọ mega, o nwere ike talent ga-awụ ihe ndị ahụ mega. Then gị follow ha ya hide ya your own. Calm down, ma ihe nwere ike imeni. Work towards that thing. Gị may achieve. Just like Cherekuru, this ChatGPT how they use, not in here GMA creating of videos and pictures and other things. My brother, this time around, umono na school, onyo blane jiha na graduate with a like GPA neru ha 3.0 or even 4.0 na this era na again mata no my here. Ị ga-eji all those AI mee ihe n'ụzọ bara uru nwanna ya bara gị ezigbo uru. Ị ghọta ha course, ị ghọta ha this mathematics problem, tinye ya na ChatGPT, nwanna ọ ga-eji gị the steps. Because it's all about prompt. It's all about prompt. ChatGPT dịka ebe na-agwa obere nwa okwu, kọwaa ya otu ọbụla isi chọọ. Oge nye gị ya. Boy, na ya mere explain this math problem in a layman way, as if you're explaining it to a 5-year-old child. Bish, oge bidonishi. Even if I made 2 + 2, yeah, go she go to she made 2 + 2. Oga akọwara gị ya, gị ghọta ya ọfụma. Eji m ya lee one of my exams, Bish. Eji m ya study ya for one of my exams. As na m nọ n'ụlọ gị na m gosi gị award m nwetere na that particular exam because eji m ya study ya. My presentation was like, oh, me expect. Can you hear? So most of them anaghị use ya na right way. Ọ na-anọ iji mee video ka m were ya mee content. And you know the crazy thing? Content ndị eji AI mee anaghị akwụ ụgwọ.
You get with followers, we need those content. YouTube monetizing AI content. Now the difficult now YouTube unless it will ya revise ya dịka ọgị nwa mere ya n'onwe gị ị ga-akọpịa tinye prompt kọpịa akụkọ ị ga na-enwe millions of view monetize na ya problem. So the thing is, most of them are now use those AI tools in a rightful way. Ị ga-ahụ nwa okay, come go free here bish. Emega m employ because I'm project mchi. Them nye ndị obodo anyị that access. Na m chọrọ customer support, remote customer support. Agwa ha m na ọmụnwa with the stuff. M sị ha send ya CV. That's also email. Bish. Lee ihe mmadụ sendrela mass job application. NYC discharge certificate. HND results and WAEC results. All your job application. One night, I go katara m email like this. Niti was Chineke kweli hojo. One day here send onye nke ọzọ say, I want to work with you. How do I go about it? All your job application. Mana onye aga anọ na TikTok na wine ahụ ya niile omega ya like anaghị pay attention to ihe ndị dị mkpa. Those tools use ya in a rightful, like use ya in a right way. Give what he chọrọ. Oh, they go so advanced. Yeah, my brother kwuru. Nọrọ ebe ahụ nọ. Indeed, Ghana indeed. Tige your filter, select all your filter. Contra he chọrọ ịchọ ọrụ. Select ya, tinye ya dia. Give who opening ha nwere ebe ahụ. Now, otane eme ya, give who the opening. Check your company. Na high ha, because indeed you get the company. Then chotazie gwakwata same ChatGPT, go nyegi the company link, like their website, their web URL or in na boya. Gaziena that main website. Ghana their career section. Check ihe ndị ha nwere there. Ọ na-aka mma na ị gara direct na their career section mee apply ebe ahụ ọ na-adị very easy. Mgbe m batara obodo oyibo ọhụrụ otu aka m si nweta my first job. Gaa na that company, ị gaa na Indeed ị ga-agwa gị ndị na-aha ya check their website, ị garuo na their website check gaa na their career section ị ga-ahụ na ihe ha chọgachawa ọrụ juru ebe ahụ. Ị send your CV ọ na-aga straight to their HR. Indeed agency, Glassdoor agency, ndị nke ọzọ which agency, ọ ga-pass through that agency mgbe ụfọdụ before you, but gị ga direct na the career section. Straight. So these are the things ha ụfọdụ n'ime ha kwesịrị na-etinye obi ha chee echiche mee research. And all is so easy. Remember back in the days, mgbe anyị ka nọ secondary school, ị ga-eji lampụ anwụ na-acha like anwụrụ ọkụ. Mgbe anyị gara science school, boarding school, ị ga-eji ihe a gị anwụrụ ọkụ na-ahịa kpọchi gị anya ịchọ ịgụ akwụkwọ mgbe ahụ gị gaa na library ị ga-ebukata akwụkwọ gị, but ọ dị otu ahụ ugbu a no. So I just seriously I'm so worried about our youth. I'm so worried about some of them. Hana they easily distracted. I think they need to pay more attention to ihe ndị ka mkpa. Those tools ha nwere how use in a rightful way. Mahama hoti he shi eme ya. Ha jụọ ajụjụ. Life is not all about content. One ego like a Facebook or kwano ha mmadụ ga-enweta millions of views na akwụ ya $6, $5 after spending time. Ị ga-eji mee ihe bara uru. Chee echiche mere onwe gị ihe. My brother, ịma ha feeling not easy. And another thing, ịma mgbe aka na-eto eto na anyị nwere m agbachara m ọkada beach. My friends self na-akpọ m onye ọwa till na. Enwere ofu onye ara wụ my friend James onye ara. Ihe ọ na-akpọ James is also talking na ngwa president echi na ihe nwụwe onye ọwa. So that's the thing. Determination, very important. How should be so determined? How put distraction?
There are lots of distractions. And a lot of things in our who distract our youth. And I is so talented. In our youth, had is so talented, but lots of distractions. My brother, Time more believers, Terry. before you continue, you will when you Yeah. Onye amala ndị be anyị ọ na-akọwa na best of the same feathers na flock together. Okay. Ọ na-akọwa na onye amala wetekwele onye amala jikweli emele oyi na onye amala ejele chọta onye nwale nka nya na ya bụla oyi. Ọ na-akọwa na oyi anyị nọ by now the nya inweta guys n'ime ụlọ nya ịbata 4 guys n'ime ụlọ with ụmụ nwaanyị na-abụ. On a cover best of the same feather. Because somebody coming here and ekwu where say awesome normal this person na agwa normally use WhatsApp or from go when I say enwekwu onye no osim no onye na ọkọ onye na akụkụ well male kezo sa ga sha buru bishe te ka gwage etam no na my best friend back in the days wonye mpa papa mmadu ya oba etoro m with ndị mpa na ndị mma ọnwụ ha na like him youth or stuff enwekwara m youth all my friends just like he mentioned now ihe I needed na ndụ survival guidance. Yes. Open hearts. Be open-minded. Nke ahụ ịma kechie ya. Nke ahụ ịma kechie ya. Ọ dị ka no ka hapụ ịkọchi ihe niile my brother. Nke mụ na gị akọchichi ihe niile taa. Ọ bụ enwe onye ihe akọchichi ihe because ihe aka ugo ya ekwu ebe na aka ugo mechie ọsọ ya akwa. Ịhụrụ ana m eme argument mana m na-eme argument for instance anaghị m eme argument ịgwa gị na amacha m ihe niile. M na-eme argument ana m eme argument with open heart ka m mụta because a na-amụta ihe every day. Once you are willing, even that open mindset to learn, my brother, gị ghọta na ihe a kwuru na learning never end, na always you. Mana obi gị mechie ịdị ha willing gị feel na isi ga adịgo saturated na nke ahụ ị nwere na audio. My brother, we ihe a ga-agwa gị till tomorrow gị ghọta. So it's all about mepe obi gị. Ka imepe obi anyị ghọta ihe. Be willing to accept. There are lots of people that are willing to help. But not the game why they willing. It's in abata. Enwere otu gị na mmadụ ga-echi na-ekwu okwu na nwanne ọ na-anabata ihe ị na-ekwu gị hụ na all your energy ka ị na-west, all your strength, all your time. Nwanne ị ga-enwe ihe a. So achọrọ m ka, ha nwee that open mind. Then ka ihe a na-akpọ ka otu a na-echi ekwu ihe ekwu self echefu na oyibo agwụla. How the willing instead of crazy adventure I'm onye ga-eme ihe ndị na-aba uru he ma adventure ihe ndị bara uru challenge onwe gị. Yes. Achọrọ m na my brother I'm calling aka na o nwere ntị ikwu before you continue my brother ị ga na platform ebe nwaanyị bụ mana sikele pa mi or maybe 2 million likes. Exactly. 2 million views, 200,000 comments. Yeah. A girl after maybe or maybe omuti egwu na agba. Me na the trending then ijena iwu ndị na-promote kana nya mgba afia ndị na-promote ifu mmadụ promote ojoso high life high style n'ime ụlọ wolu chen 200,000 likes 200,000 comments. Boss, I want to be like you, everything. But my brother, anything obuna intellectual knowledge one name iman just general the likes or man call 5,000 likes. Exactly. No, that's the truth. With the pure truth. To some point, Anamaga life. To me now, TikTok is very boring to me. TikTok is very boring to me because life of Ligra, same thing.
Same thing. Ikala ụmụnwaanyị nka na-akọ, my brother. Same thing. Like, can we go to like youth when the same mindset to grow? When the same mindset to grow. One na future ha na-ekwu ọkwa today. Today. Ọkwa anyị nwa wụkwada youth a na-ekwu okwu ya. Akwa na-akpọzi m nkụ na village. E nwere ụmụaka na-akpọ m nkụ, ọchị na-atọ. Back in the days, anyị na-akpọ nkụ, ugbu a na-akpọzi anyị nkụ. Onye rule 30, kezi ihe ọfọ. So I wish you can form a community where the youth ga-abịa challenge their intellectual capacity. Like, youth anyị ma ihe. Bishi, ke otu ọ dị mgbe ka nọ secondary school and primary school. You hụrụ the battle, m ga-agba first. Ị ga-agba nka, onye ọbụla na-agụ. Anyị na-akpọ ya ịkpọ book daa ihe mgbe anyị nọ boarding school. Nwanna anyị ga-akpọkata. Ị ga-akpọkata book. Ị ga-eri nri sef. You are much interested in your percentage, your GP, organic, or 90 something. You are not concerned about the position. Man, no matter when I can go school, no. I go now. I feel like my brother. Life is not all about but knowledge matters a lot. Everybody go get boogie. Everybody knowledge get boogie. You go hagi bugaka. Hey, Nah. this guy, but Hey, only no. my brother. My But brother. that's the truth. Explorer. All about it. Inala abiava alarmed because my brother don't even need respect. Vision